Biafra n'aka unu, ọsọ unu na-enwetala Biafra n'aka unu. Maazị Nnamdi Kanu ọbara ya adịghị n'isi onye ọbụla, adịghị onye ọbụla nwụrụ n'ala Igbo taa ọbara ya dị n'isi Maazị Nnamdi Kanu. He's an innocent man. Ihe o ziri mụ na unu bụ ozi ka unu ga-esi wee nweta Biafra. Ihe ozi unu bụ ozi otu unu ga-esi n'ọra nke unu n'obodo na-achọghị unu. Unu ncha niile pụta taa na-asị na ndị a niile na-egbusisi mmadụ n'ala Igbo na Maazị Nnamdi Kanu dịire ha. Mmadụ one ka unu gbaworo vidio na nọt si lekwa na banditi na ihe niile nọ na nọt na-egbusisi ndị mmadụ na-esetere ha free isi ha lawa were nwanne unu nwoke tiga na Sokoto prison. Ihe unu ji dị atụ ihe na-eme unu ịpụta kwuo okwu n'ọnụ unu na soshal midia bụ na nwanne unu bụ onye Igbo. Igbo mụrụ nze m ụzọ ekenekwa m unu. Ịma na I like the fact that na ndị mmadụ na-raise their voice concerning the same cabal nkwulu okwu ya few ebe last izuụka nke gara aga. Njisi anyị na no na-anụ anyị nọ if na ya mere underground cleaning, ọ bụ na emere underground cleaning wechapụsị ya ndị ọjọọ anụnwa na all these people na front line onwe ha as general, as onye nka, as agba, as ndị okwu na-elu n'ego, as ndị ọnụ ha gbagote, that na enweta Biafra na these people will still take us back to Egypt again. Ekwuru m ya that na-enwere ndị occupy some certain position that needs to leave, because if they did not leave, emela na they will still take us back to Egypt. Those are the people nọkwa today na-achọ ka ezigbo ihe bata na ana Igbo anyị. So ihe ọbụla iri ezikwa ya bụ ezigbo ihe, they will kick against it, because at the end of the day ego ka ha na-achọ. Enwe mgbe m kwuru okwu si jụọ ese sị Biafra miti ya ayọ na agha dị. Ọ bụrụ na ma mara ihe m na-ekwu, Biafra miti ya ayọ na ya dị worse than Somalia, ekwu m ekwu. Mana ndị mmadụ pụtazi he release the things out of context na-asị m na mama ihe na-ekwu na na-ekwu ile ekwe na na-ekwu ile. Now what is now happening? Tanko na onye ọzọ abịa gwekwu ya, there are some certain individuals that needs to give way. Fero ya enyefe tupu Maazị Israel elu ebe ha na-eje. Maka ahapụ ha, Pharaoh, the plan of Pharaoh bụ ojide ha n'ụzọ okpuchie ha back to Egypt. Yotago. That's what you say that Egyptians should see today, you shall see no more. Oye nchọkụ unu wata nene upon this video. Gordon. Emere video na awụ Maazị Okechukwu Okenna ya. Ejewe m na page gị cheke ihe niile na-epost ebe a, page wee ihe niile nọ na page gị. Ihe m hụrụ bụ otu iji tọnụzi against Maazị Nnamdi Kanu. Mana mgbe ị na-ekwu okwu Maazị Nnamdi Kanu ama m, just like Ikenga Agụ na-ekwu today. Ihe m chọrọ ime ka ị mara bụ ihe ọbụla ọ sọrọ unu kpọọ Maazị Nnamdi Kanu. Ọsọ unu si na ọnwụ Maazị Nnamdi Kanu gbusiri mmadụ niile nọ n'ala Igbo. Ihe m chọrọ ịgwa bụ na Maazị Nnamdi Kanu unu na-ahụ na ọ lụsigoro unu abụ ndị Igbo niile ọlụ o kwesịrị ịlụrụ unu. O zigo unu ozi niile o kwesịrị iziri unu. Asụ onye amụma bịara zi unu ozi legọrọ unu na ya nọ n'ihu ọgbọ agha, na ya nọ n'ihu ọgụ isi unu ka a ga-esi wee nweta ihe Biafra ahụ mana unu na-abụ na-ekwu maka ya. Ọ ihe ọ bụ ụzọ gba unu. Mana ihe nji na-emere gị vidio abụ na elechara m ihe niile unu na-asị unu si n'ụmụ Maazị Okenna ya Biafra child. Mana elechala m unu anya, unu ncha niile mbụ ndị pụtara anụ buru ihe Biafra n'isi. O nwere ihe ọbụla ngosiri na o nwere ihe unu mere ka Biafra bịa weta atụmatụ Nnamdi Kanu. O nweghị ihe unu mere. Ihe unu pụtazi na-abụ ịchọ ka egbuo Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu nwụọ taa, ọ bụ ya ga-anwụ echi. Adị ga-ewetị na ihe na-aga ime ununwa bụ ndị Igbo, ununwa bụ ndị Igbo, ununwa bụ ndị Igbo, ihe na-aga ime unu, ihe ukwu ga-eme unu. Ihe ga-emegide unu n'ụwa unu ajụwa kedu ihe unu ji bụrụ onye Igbo. Chede ụbọchị taa m na-ewetara gị vidio a. Nwoke mmadụ pụtara gwa gị lekwa ihe na-abịanụ na agha adị. Ebe ọ bụ na enwe na Eastern Governors enweghị ike protect bụ ndị nne anyị na ndị nna anyị, ha create ya security ka a guide ya those places. Today, so many people, this Una government, some of people ndị agụ ji were ha
were ihe gbaiga n'ihu ọgụ gota amination gozie disipụl anything eme ha sị na Maazị Nnamdi Kanu dịrị ha. mana unu echefula ozi niile ezuru unu mara na the man si before 100 days fasting na ihe na-egwu na-aga ime before fasting mechana emela Maazị Nnamdi Kanu arrest. Unu ncha niile agbatọzie this man, mana ọ lụsigoro unu ọlụ ọ ga-alụrụ unu. Ọsọ unu nweta Biafra n'aka unu, ọsọ unu na-enwetala Biafra n'aka unu. Maazị Nnamdi Kanu ọbara ya adịghị n'isi onye ọbụla, adịghị onye ọbụla nwụrụ n'ala Igbo taa ọbara ya dị n'isi Maazị Nnamdi Kanu. He's an innocent man. Ihe o ziri mụ na unu bụ ozi ka unu ga-esi wee nweta Biafra. Ihe ozi unu bụ ozi otu unu ga-esi n'ọra nke unu n'obodo na-achọghị unu. Unu ncha niile pụta taa na-asị na ndị a niile na-egbusisi mmadụ n'ala Igbo na Maazị Nnamdi Kanu dịrị ha. Mmadụ one ka unu gbaworo vidio na nọt si lekwa na banditi na ihe niile nọ na nọt na-egbusisi ndị mmadụ na-esetịrị ha free si ha lawa were nwanne unu nwoke tiga na Sokoto prison. Ihe unu ji dị atụ ihe na-eme unu ịpụta kwuo okwu n'ọnụ unu na soshal midia bụ na nwanne unu bụ onye Igbo. Ihe unu ji nwee ọnụ ịpụta na-ekwu okwu n'ihi na onye Igbo ibu unu. Mana ihe niile na-eme na North, the whole amination niile unu na-ahụ na North wee hụ ha na-apụta gbuo mmadụ kụrụkụrụ n'ihu gọọmenti ga-aga ekwu unu epụtaba ekwuo ya. Mana ihe ndị niile na-emenụ ma ndị Nnamdi Kanu dị awee ma ndị na-adịghị unu apụta na-evuru dị ọkụ n'anya ya n'isi. Achọrọ m egwu unu ọbara Maazị Nnamdi Kanu dị unu n'isi na nna o nwere ihe mere daman ọbara dị unu n'isi n'ihi na onweghị unu menwuru. Ọ sị ka apụta ka edozi obodo unu ncha niile agbakọ ama na unu niile bụ ndị ohi. Okenna ọ bụ si na ogene Okenna ya Biafra Chad Wachide unu niile bụ ndị ohi. Agụrụ na-egbu unu na mba niile ahụ unu nọ n'ihi na onweghị unu menwuru ka Biafra wee bịa n'oge nke unu. Ọhịa unu ji na-ekwuta nwanne unu nwoke. Lewe anya ihe ndị Yoruba na-aga ime unu obere oge. Ịnahụ ndị Yoruba ga-agbatacha unu, a ga-ekparishi ụlọ unu niile ndị a niile ụrụ ụlọ na Lagos. Ọhịa ndị aka Maazị Nnamdi Kanu. Otu a ka unu kwugide Simon Ekpake bụtụ ndị na-fight freedom fighter genuinely ọha nọ na prison. Ihe unu ji na-afọta ọnụ asị ihe nwoke pụta na-asọta ọnụ ọdụto na onwe asị nwoke unu bụ onwe ihe unu mere amụ na ala unu mmiri dịka unu bụ nwoke amụ na ala mmiri ka unu bụ ọ bụ nweghị nitin unu menwuru ka lido unu pụta ihe unu ji tọn aga isi m na-ekwutọzi ya onye mme ihe ojii isi na Maazị Nnamdi Kanu. Yes, o kwesịrị ịdị like that because ọ sị na ya na-agọ na ya nọ n'ihu ọgụ. O wepụtara onwe ya openly. Chineke mere unu ebere. Ehụrụ nnuwawu ndị Igbo ehụrụ nnuwawu ndị Igbo obere oge ka ọ fọrọ ana m agba unu agbasi unu ike o nwere ihe mere Maazị Nnamdi Kanu achọ Maazị Nnamdi Kanu taa ma ahụ ya ehụrụ nnuwa bụ ndị Igbo ihe ga-emekata unu ga-atagide ahụhụ ma unuwa niile bụ ndị bidoro ihe Biafra ma unuwa niile bụ ndị kwadoro the man duzi ugbu a n'odulala adịsị unu agharịpụ the man unu ga-atagide ahụhụ ihe na-ga-emegide unu. Nigeria gọọmenti ga-emechi unu ihe like this unu amara na ọ na-eme unu ga-ata ahụhụ. Some of them na-anara ego na-eri, some of them nara ego ha ebitere ya nwanne ha dito onweghị ihe ha menwere ịzọpụtanwu Maazị Nnamdi Kanu onweghị ihe ha menwuru ka the whole world mana ọkwa Simon Ekpa na Ngozi Orabaeze na Maazị Nnamdi Kanu bụ ndị ọgwụ kwuru okwu the whole world nji mara ha Biafra taa. Biafra Chad nwe ekwensu ọgụmama vidio asị m na ihere ga-emegbu naanị niile na-asị na onowu general for what? General fashiri social media for talk social media ọhịa ijikwuru general. Ọ bụ ihe ka unu ga-eji zọpụta nwa onwe unu. Lekwa ụmụnne unu a na-agbalachi ha na South Africa ọkwa South Africa si asịla onye ọbụla ala ị mara otu ọ ga-adị gị tomorrow. Inu nchadị anyị niile nọ na mba niile dị iche iche unu amala otu ọ ga-adị anyị na unu echi n'ihi na Igbo aghọọla a disgrace to the whole world n'ihi na onweghị ihe unu menwu. Ndị Yoruba na-abịa ịgba unu tatarara ka nnụnụ. Cherenụ ka ihe mee Maazị Nnamdi Kanu. Iwu bụ na mmadụ ga-anwụnụ enwere ike ịchọ ya tomorrow ahụ ozi ya
kedu ihe ọdọ ga-abụ ebumnobi unu, kedu ebe unu ga-agbago? Ọ bụ unu kwugidezi otu unu na-esi ya n'azụ emechazi ugbo unu asịsị na ọbụ ya based on Judas Iscariot, based on ndị oge nke Jizọs Kraịst na ndị na-eso ụzọ ya. Ndị na-eso ụzọ Jizọs Kraịst ọkwa agharịpụrụ ya? So ọbụmasị Nnamdị Kanụ onye afarukwu ibe ekuku na-aga agharịpụ.